ekwu maka ya eji amatu nke ndị Nsukka bilio ọgbataozu ọra na Nsukka ọzọ dị egwu odogwu ọzọ dị jeje mba biko bili omelọra onye ọma ọzọ ukwu ka anyị na-ekwu Ikechukwu kejebi ụwa donu ọ bụ gịnị kazi Chukwu onyinye chinyere onye n'ụwa n'ego ya ejibili bezi ụwa n'udonu onye ka mụ na-ekwu obere nwa chibunyere ego oyibonu ma o ji ego chinyere ya nyela obodo aka o ji ego chinyere ya lụrụ obodo ọlụnụ ife ọmụmelu n'obodo ka anyị na-ekwu n'aka Nwodo ji bụrụ egwu tibenu ife onye me n'ụwa keji ekwu maka ya onye mmemma n'ụwa na anyị ekwuli ihe ejinye kili gbaga agba n'ụwa ka njụọ ife dị mma n'anya bụ nwanne o webulu maka Powerful Chief Ikenna Remijus Okenyi Ọzamukwu Ọzọ Melora 1 n'Obudu Lekenyi Ancient Kingdom ọgbataozu ọra nke ndị Nsukka eji amatu na Nsukka olumobele nwa lulu n'Uwerika ifeomomelu ụmụ Igbo erika mgbakọlọ na-eyelone n'ụwa donu Ọzamukwu ọzọ dị ebube donu aka webatala ife n'Obudu ife webatazienu oji street light eme ogodonu onye ọgbọ gbagburu mmiri n'obodo donu ndị elulu n'omelu nkalinu ndị na-enweru n'ofe nwezi n'odonu ndị na-enwere ọrụ onyela ọrụ erikanu ụmụ ikolobịa ogbunyela ego erika ndị na-enwere ifefa n'ala ofe nwọlụnụ ọlụmobele nwalụlụ obodo erika ọmụkwuzie maka ọlụ mụ na alụ kwa arọ ọ na-egbupụta moto n'ụdị dị iche iche ma keke ọgbatumtum ute empowerment o ji kalịsịa na n'Igbo Nsukka arọ 2025 o buputekwalụ keke 50 wee kebe ọhaneze otu onwe ka o si wee buputekwa moto kwa SUVs wee kebe ndị mmadụ o buputekwala 500 bags of rice o kebelu ndị mmadụ ofu akpa rice na groundnut oil n'isi ndị na-enwere ifefa na-eri ife nwezi ife olili ozu omelọra na ọ bụrụkwa n'ile nkịtị ọ na-emela ọra ọ na-eme nke afụla anya ọ bụ ozu Igbo ndụ ndị ọzọ lụ ndụ n'obodo Amerikanụ n'Obudu Lekenyi ya na n'Igbo Nsukka niile ya ka eji akpọ onye eji amatu na Nsukka onye na-amara REMCOLLINS mana ọ bịara holidays onye ọma REMCOLLINS ọkwa onye ka anyị na-ekwu ọlụmọlụlụ obodo erikanụ ifeọmomelu na n'Igbo erika ọkụ tinyelu n'obodo anyị striti light n'ebe niile obodo ma dịzie ka Dubai Obudu adịzie ka Dubai donu chiede ejiri eji na ada amazi mgbe chi folunu ọchịchịli iwe walọsọ aka na-eweta ife n'Obudu aka wetela ife n'Igbo dogwu onye ọma REMCOLLINS odogwu Ọzamukwu na ịdị mmanụ onye na-achụ iyi nwe adanụ onye
nna chukwazi nwadanu maka gịnị ọmụmụ agbangwele n'ụwa donu ịgbalugo n'aka ya eji ya ọchụ nwa ọkụkụ nwadanu adasi onye nwere ibubo ngọnụ onye si na ngigi fedelia onye nwa geji anazelu mmiri libo olile olile kaba n'iru ezi nwanne mụnụ Desieni nwere ọdịda ọzọnụ ife gị na chibaluki na-eme ekekwana sili ụmụ ụwa donu odogwu omelọranụ ozi omelọra denatu ozi gidigbam gidigbam ọzọ dị ebube ọzọ dị ọra onye ọma REMCOLLINS nụ REMCOLLINS ezi nwa ogbudu amadi nwa ogbudu ọzọ na-eme ọgọ eji AMATU na Nsukka nwoke na-aga n'iru na n'ụwa donu ịmalụgo n'ezi nwanyị kwe n'azụ onye ọma bịa kene onye ezi ka mụ na-ekwu maka ya nụ Lady Mrs. Lorita Chioma Okenyi Osodieme agbala dị mma na kwudie n'iru ọtalugo nwanyị bilie nwanyị nwere obi ọcha ezi nne nna m ọra biko bilinu nwanyị obi ọcha nwanyị na-eme ọgọ n'anya ekene ogunu na-emelu obodo n'omelu nkali ifemunu na-alụlụ obodo eriga agbala nwanyị ọma n'anya ekene ọtalugo nwanyị biko lechaba na nne na nna m lodogwu n'ọfụnụ maka ka ezi nwoke enyi ezi nna donu mana ọ na-alụ mmụọ ezi nwunye ihe nọ n'ọfụnụ Late Mrs. Veronica Okenyi ezi nne mụlụ REMCOLLINS nwanyị ọma mụlụ odogwu nwanụ ụmụlụ nwa ka mụọ nwanyị ọma nọdị mmanụ nọdịzie mma n'obi Chukwu mama nọdị mmanụ na nwanyị na-echetaghị ọzụzụ inyelụ nwanyị nụ ya ka o ji wee kalịsịa na mba ụwa tata n'aka anyị ji asị ife dịka REMCOLLINS na-akọkwa n'anyị maka na ọ bụ nwa eji AMATU ọ bụ nwa eji eje mba ọ kpata ozuọra yesa nkwa ọzọmugwu onye ọma jidekwa ka iji na onye si jide ka o ji na-eme ọfụma ụnanụ eji AMATU na Nsukka ọzọ dị ọra mma ọzọ na-emela ọra ọzọ na-emela ọra ọzọ na-eme ọgọ asị m kwube site were ọchịchị jide ya n'aka ọ bụrụ ọzọ frem ijebezie ijibe Enugu steeti ọmakarịa ị na-eme ọfụmanụ ịbanye n'ọchịchị agụ ya n'anụ ịbanye ọchịchị agụ ana ụbịam awala ọsọ
ọzọ dị ebube ọzọ na-eme ọgọ eze ọmọgọ biko dịzi onye mmemme ọgọ nne n'ụwa donu